anyị abịakwa ọzọ ka esi abịa ọhaneze ndị Igbo anyị na-asị na biko na unu ya ga na anyị ntị na unu anyị na-asị na udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko na ihe njikwa na-ekwu ihe ekwu na onye ọbụla bụ nwanne anyị nwoke mana anyị niile bụ ndị Igbo na Igbo na-asụkwa n'onu biko na dibịa nwa na-akpa Ebube Dike ọ sị ka o kwuo ihe na-eme na ụfọdụ oge ndị mmadụ je lụcha ọrụ ọgwọcha ọgwụ na anya bụ ife ada alụ ọrụ mana m nwa na-akọwakwasị na ha na ọgwụ aka abụghị mmadụ niile nwe gift ịgwọ ọgwụ. According to him, like he always say the same thing. Ọ bụrụ mmadụ niile ije na nke ha gwacha ọgwụ bụ ihe ya alụ ọrụ. O nwere ndị na-enweghị gift of ịgwọ datin hapụta ha sị gị na ha na-eme at the end of the day ọma nlụ ọrụ. The same thing dịkwa n'ụka, the same thing dịkwa na hospital. O nwere na ọgwụ ya elute asị gị na ha ya emekta nwu nka na dọkịta nke dị nke anọ mana at the end of the day mana dọkịta ọbụla nwere ihe ọ specialize na ndị na-agba ọkpụkpụ abụ ha nwa na-awa afọ mana ebe dọkịta sizi anọ na-agwọ ntamoloko bụ ebe were dọkịta na-agwa maka anya wee jebe n'afọ ịma na nsogbu adịgo ọ were dọkịta na-agba okwu si na nya gawa na brain ịmakwa na ebe a ka mmadụ ya agakwa na ọkịrị mgbagwo isi n'isi agbagbukwa na mmadụ ọ ara apụwa mmadụ ọmakwa na ọmakwa ma ọ metụ ya ọbụkwa ma ọ metaghị ya wee dupuo ofu n'ọta ebe ahụ ịmakwa na nwoke na mgbuka biko na gịa na ntị na vidiyo na nwesị na ị na-eje ebe ị na-eje mara ebe ị na-eje maka ndị anụ apụtasị gị na ha na-agwọ nke agwọ nke ọzọ gị gbabakwa ọsọ is left for you ịmalụsị na ebe chi gị direct gị ilu edie dị onye ahụ na-eme nke na-aghọta ha onye ya efe iju esi ihe bụ ụzọ gbaa ha afa jụọ esi at least ije ebe mmadụ eto ma ịnọ gbagodo afa dị confirm na ihe ị na-eji dị treat ijekwa ọzọ asị gị na onye a na-agwọ nka ị na-ije gbaa afa ka ịmakwa na onye ahụ a na-emetekwa ihe ọ sị gị ihe bụ ihe ọ sị gị na ọ na-eme maka the problem ndị Igbo anyị na-eme na abịa ha na-asịsị na si gbugbu ya ngwa si gbuo ya tata ka ọ chaa tata na bụ ihe abụrụ ka isi eme ihe the reason ndị weta vidiyo bido na ka ụfọdụ wee mụta maka na afụgo m sị na ihe niile anyị post kwa asịsị ndị mmadụ gbabalụ ọgwụ ọsọ na bụ ọgwụ na-elezi isi mmadụ na-abụ kịta stiil ndị mmadụ ekwero anụ mana anyị na-eweta ka ike dị anyị na-ekwukwanụ ka ike dị maka na ekwughị ekwu gburu okenye mana ekwu anụ ha bụ ihe gburu nwata gee na ntị na vidiyo na ka unu ya ghọta ebe okwu anyị na-aga n'ụbọchị nkịta. Ọhaneze ndị Igbo eberika ọmụmụ bịara enwere nnukwu ibe dị oke mkpa mbịa ka nkọwa n'ụbọchị tata abịa m ka nkọwala ọhaneze ibe na-emebi ọdịnala Igbo na nke ikpeazụ onwe okwu m na-ada n'inu mana ọ bụrụ ichedo ntị na ya anụlụ ibe na-ekwu maka na ntị na anụ ibe dị n'ime ibe abagwu ji eme ile na mbụ ya ka ọ dị ọ bụrụ ka o ji ara mgbe gboo ga-atịrịkpa bụ atịrịkpa ọ bụrụ na mmadụ eji ebe dibịa ịgba afa onye abụ gbagide avụ gbapụta ibe avụ bụ nsogbu ya na be dibịa ọ bụrụ na dibịa avụ a na-agwọlụ dịka ibe avụ dibịa avụ ya erifia tụsọ nwa ya ese ebe ya eje gwọta onwe ya mana nke ikpeazụ nwa na ya avụ mmadụ onye avụ gbagide avụ na be dibịa gbapụta ibe avụ bụ nsogbu ya and dibịa avụ ma na within him or her na ọ na-agwọlọ that type of thing dibịa avụ ya fọsụ bụ onwe ya egwu ya o so n'ife na-emebi ọdịnala Igbo na nke ikpeazụ onwe ọ ya butere na ihe avụ mmadụ onye avụ eji ebe dibịa more than 4 dibias gwọọ ma oke ite ma ibobo na ihe niile ma ọsị ya ma ọsọlị ya ọ bụrụ na ọ gwọkọta mmụ ibe avụ niile o nwere obu ya eme ile maka na ọ bụrụ na abịa n'ọdịnala Igbo ọ bụrụ mmadụ niile ka akpọrọ ọkpụkpọ oku ịgwọ ọgwụ ana ọ bụrụ okwu mmadụ niile ka akpọrọ ọkpụkpọ oku ịchụ àjà ọ ya mere na mgbe gboo na enwere ndị a na-akpọ ndị isi nchụàjà nwezikwa ndị a na-achọrọ ma ọ bụrụ na-achọrọ ịgwọ ọgwụ ma ọ daa n'ike ọ bụrụ ka o ji ara mgbe obodo nwekwuru ndị asị nọ ndị nwa n'ọya kasị agba ava n'obodo ya mere o ji bụ na ọ bata n'obodo na gboo na-enwe ndị asị na ọva kasị agba ava na ngwurudo dị nwa bụva na-agba ava karịsịa mana agwọrọ gị na ọva nwa biva na-agwọ ọgwụ karịsịa na n'ive na-ekwu asịla ọhụrụ mmadụ na anyị na-agwọ nke nwe gwọ nke mana ibe nkwuru ma ọ bụ na ịchọ ọgwụ na ya abụrịla ọgwụ nọ ibe nkwuru ọkpụkpọ okwu dị n'iche n'iche enwere onye enyi ọta ịgba afa kịta nwa ya agba afa from morning till night ibe niile ọ bụla ọ gba ya dị correct and accurate onwere ndị mistake ya dị na ya mana ọ bụrụ na oluo ka agwọvazi ibe aba agwọ ọ ya agwọtala ibe ntu nwezikwa onye ya abụọ bụ na-esi onye avụ gbalụwa afa kịta nwa ọ gbaa afa ibe dị ka 2-3 people ozuo ike ọ bụrụ na ọ sị ka ọ gbaa more than that moment o mee mistake mana ọ bụrụ na ọ ka agwọva ive ava agbapụtara n'ava agwọ ọ ya agwụ ya karịsịa o mee ile rie nne na n'ive nna akọwa n'ụbọchị tata onye mere o ji bụ na enwelu lab ebe a na-eme ma scan
ma testing all kinds of tests. But at the end of the day, lab abụ ya nyewa akwụkwọ sị ụga pharmacy ka idegolo ọgwụ. Maka na ekele ọlụ eke. Ofu onye na-emeli ife niile. Nke ikpeazụ onwe ya abụ dibịa. Dibịa abụ ya agwawo na ya na-agwọ ọgwụ, na ya na-achụ aja, na ya na-agwọ onye alụ na-adịla ọya, na ya na-agba afa mee ife niile. Ya na-emelekwana nkịtị ya mee. Ovu ukpe na-ebulu ọ bụrụ na ovu ukpe ebulu ovu ukpe afa akalị ụdị abụ ka o ji adị. One basket can never carry all. Na n'ife na-ekwu. Ife na-eme na Igbo tata nwe na-ewutekweni n'obi maka na na-agba ọbụna mmadụ eme ka post on Facebook ebe ndị mmadụ na-akpọ dibịa ahụ make post on Facebook iyi si you a scam all dibias are scam mana o ji n'ụdị abụ adị mmụ nwa male na bad fruit corrupts the good fruit. Ọ na-abụ ọ bụ na obu mkpịsị aka emetụ mmanụ ozu aka niile ọ bụrụ ka o ji adị. But the truth about it is that ọ bụrụ mmadụ niile ka akpọrọ ka a na-agwọ ọgwa na ọ bụrụ okwu mmadụ niile ka akpọrọ ka a na-achụ àjà ọ bụrụ mmadụ niile ka akpọrọ ka a na-agba afa mana dibịa nwee ike ịsata afa nsata ọ na-agba afa nwere ka o ji ara ọgba afa ọgbapụta ife avụ na-emewu ọgwụ ọrụ ọgwọtawu mana ọ bụrụ dibịa niile ka akpọrọ ka a na-agwọ ọgwụ maka na atịlịkpa bụ nnukwute oke ife ọ bụrụ ka o ji adị na-emelo nkịtị eme onye abụ jụrụ ọgwụ na onye abụ ya enwelela alụsị ovu ka ihe enwe ọ bụrụ na enwele ovu anawụ n'iyi maka na ejụrụ ogwugwu ya n'ụlọ udo ọbụlive dị na ya ọmụ bebe dịka ana m ekwuru m sị na ntị na anụ ive dị n'ime ụkpana ukpoko gburu bụ ọnwụ ntị ihe abụọ ụfọdụ ndị eze nwaanyị onye abụ pụta ogote ewu maọbụ gote ebu o buru owe ya n'ime ite ọsị mmadụ na ya agwọwoli oke ite na mkpe gboo nwaanyị ọ na-agwa oke ite ya na-emelụkwana nkịtị eme ụfọdụ ndị eze nwoke ndị dibịa onye avụpụta ogbulu ọbala otiele mmadụ n'ime ite ọsị na ya agwọwọla onye abụ oke ite onye abụ na onye emeli ile onye abụ da ndị dibịa niile a na-akọta. Why not face your calling? Ọ bụ na akpọrọ ọkpọ okwu ịchụ aja chọba na aja akpọrọ oke na-achụ ọpụta ọbụla akpọrọ ịgwọ ọhịa gwọva n'ọhịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ be a herbalist ị bụrụ a spiritualist. Ibe nji maka na-ekwu ibe enwe bụ na mmiri nwe a na-ara ọ bụrụ na mmiri nwe a na-ara na mmiri nwe ezo n'ọhịa ma mmadụ niile ma onye ukwu ma onye nta. Ịma na olu kwuru si na Igbo amalakwa n'ọsọ mmiri agba aka eji ama ọkwa ibe n'oge maka olu a ọmụ bebe dịka ana m ịgbaka ịgba na be nna m ka enwere alụsị a na-akpọ ọgwụ ana m asịla mmadụ na ọgwụ dị ebe nwa ọgwụ dị ebe mana ọ bụrụ na ịchọ ọgwụ ịvụ ọgwụ na mmụ kwulie ya na-emelo nkịtị eme ya gaziela ọra na eze ebe dịka na mmụọ bịa anyị abịakwa ọzọ ka anyị si ebe na-asịkwa na ebe ọbụla nọ na-echa vidiyo anyị laikiri ine na biko kagbara share live vidiyo anyị kagbara subscribe ụla ya ka bụkwara nọ bụ notification gị ka ị na-enweta notification mgbe ọbụla atiri vidiyo fụ Igbo bụ Igbo ekenecha ma onye ọbụla na-asị na adịla onye ọbụla na mma ọ dịkwa ka ihe nwee mgbe ọzọ maka na n'izu akarịa na anyị na-asịkwa biko ka ị na-enenekwa ka ị na-eshare ya ka ị na-subscribe ka ị na-agba notification ka ị na-agba notification ka ị na-drọpụ kọmentị gị na kọmentị ihe ọbụla ị chọrọ ikwu mee ya ka ọ dị nke alisi onye gụwa ibi ya agụwa mụnwa aghọtakwa ebe okwu nọ maka na ụfọdụ oge oyibo a na-asụ oyibo bụkwa agbara ọ bụghị ihe mmadụ na-eme ka edere n'akwụkwọ ụfọdụ oge ịgụchazi aghọta nke gị na ụdị nke gị mgbe ahụ ndọrọ ọchịchị abata ya ebe a na-asị biko Igbo bụ Igbo ka anyị were mgbe ọzọ.